mmadụ n'iwe na-ewefa na Naịjirịa bụzikwa onye kotoburu agụụ na-emerụ ụmụ mmadụ arụ onye ọbụla ji iwe achọ ego ikwu ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke eziokwu Chukwu zọba anyị ngwa okorobịa mụrụkwa n'anya hụ maka ụmụ nwaanyị Igbo onye kotoburu iyo aha ngwa ka ịgbaba egwu Abuja oho everybody ọya ngwa ka ịgbaba egwu Abuja nwanne iyo aha ngwa ka ịgbaba egwu Abuja oho everybody ọya ngwa ka ịgbaba egwu Abuja iyo aha ngwa ka ịgbaba egwu Abuja oho everybody ọya ngwa ka ịgbaba egwu Abuja hey ishikote bụ ọgba ya nụ hey obodo anyị bụ igwe a na-agwa mmadụ agwanụ nwoke na nwaanyị na-akwadozi Abuja ya ọbụla chọrọ ije gbuo ozu na Abuja ije olu na omume onye agba n'ọsọ tụtụ ụmụ mmadụ n'iwe na-ewefa na Naịjirịa bụzikwa onye kotoburu agụụ na-emerụ ụmụ mmadụ arụ onye ọbụla ji iwe achọ ego obodo anyị dị igwe a na-akpụ ya mmadụ agba ịchọghị ịma ije efu prezident ọ bụrụkwa n'otu ahụ na ndegwa Abuja ị nwere mmadụ na-akwado Abuja nwoke na nwaanyị na-akwado Abuja ọ dị ka onye ọbụla ọ chọrọ ịfụ Obasanjo agbọghọbịa ka ijebe Abuja onye araba nkọhi na-akwado Abuja ọtụtụ ụmụ mmadụ na-akwado Abuja ebe ndị jere ya bụzi politin mba ga-ana okorobịa ka ijebe Abuja ị chọrọ igbu ozu ngwa ka ijebe Abuja ihe na-atọ m ọchị bụ ịmara ife na-eme na Abuja nwa n'ọdụrọ fencha mfe okorobịa ka ijebe Abuja ị chọrọ igbu ozu ngwa ka ijebe Abuja polisi gba bụ akwụchi moto m ụzọ ịkpọrọ anwụ ọ bụ ife na-akpa gị draiva werekwara ya nwanyị okwu ndị polisi bụ onye kotobu ịma yelo fiva na-abụgo m ego civil defense agakwa na m ego nzizi otu akebe nya bụ ego onye nwe moto ọ ga-agbazi aka m onye polisi na-eche m egbe n'iru ịgba ya ịma na ọma shi ka ịmara Jizọs ọ bụ n'odechimo onye kere ụwa ọ bụ n'odechimo iyo aha ngwa ka ijebe egwu Abuja everybody ọya ngwa ka ịgbaba egwu Abuja esoti nwa mama ọkọ ana m anụ ka ọ na ha na ka ọ bụrụ egwu ndị ọgaranya werụ nwayọ onye eze werụ nwayọ ọkọ mee ejelu savisi ha natago mụ esenti nwa mama o nwere ife na-eme okorobịa ka ijebe Abuja ị chọrọ igbu ozu ngwa ka ijebe Abuja Enugu boys ka ijebe Abuja ị chọrọ igbu ozu ngwa ka ijebe Abuja okorobịa ka ijebe Abuja ị chọrọ igbu ozu ngwa ka ijebe Abuja ndị Ọnịcha do ka ijebe Abuja ndị aka nchawa ngwa ka ijebe Abuja okorobịa ka ijebe Abuja ị chọrọ igbu ozu ngwa ka ijebe Abuja